feel go better kita. Ifuku unu sinye m ndụ. Unu enyego m ihe karịa ego. Maka ego enwere ihe ọ bụ. Abata m online kita afụ comment ndị mmadụ. Eziokwu maka Chukwu. I feel better. So Chukwu ma ka obi dị m. Ma ndị kpọọ m na phone, ma ndị sị m kọọ ịghọtago. Ịmago ụdị ya. Because na asị na physician ada agwọ onwe fa. Ọ bụla eziokwu. Ọ dịrị olu m izu na aya eche. N'ụnụ ana m ewu ihe niile ba akwụmi na anaba ayalụ. Ọ dịrị olu m izu. Enwere m ike ịpụta kịta n'ide 10 million naira. Ọfịa maara inweta. Mana nọ n'ụlọ ọgwụ kpọọ my friends si fa na need-kwa 10 million na onwe onye agha azọ. The money apụta ozugbo. Mana need ya ọfịa maara. Ọkwa daddy same people a mkpọ ka fa binye m ọfịa maara. Mana nnọdịdị ekpọ fa na phone deliver m ozugbo. Ọbụla mụnwa na-eme the thing. Onwe spirit na connect ya. Ọmụ onye afọ. Onwe onye ya afọ ya na-akpọ m mele ya. Ọbụ na mmụọ m na onye ahụ agakọrọ. Onwe ike ọbụ na ihe o metebi ihe na-esu ya. Ewotu di ya. Onwe ịmụta dị. Ọbụla mụnwa na-eme ya. Even adị m amado oge nji aba na down mood. And nọ na down mood mkpọ gị ihe deliver m. Without ajụna m ka ifugodo onye a ma ka ifu video the person ma ka ịmalụ m eziokwu. Ọ mkpọ gị nna ya na nọ n'ụlọ ọgwụ na onwe onye nchọ ka yelụ m aka ọ bụgodo 1 million agbanye ozugbo. Mana need that 10 million ọfịa mara ezigbo obi onye a ya ejegwa metụ ndị agha aka n'obi na chi ya. So thank you very much. Eziokwu feeling better, feel release. Ekwu sort of 4 pf upload kwuo tata. The first guy nye m 1 million na 2012. Upload kwuo tata forever topping. Ịghọtago anyị azọ ndụ. N'ọkwa na azọtụ ndụ eletu anyị. Eletu anyị afụkwa ego eji azọ ndụ a. Mana ama m nele ya mmadụ niile. Ma comment one guy drop na Mary gwa Jesus Christ. If you are here, my brother will not die. So aga na-eme ụwa nọ na ịma na gị na ndị ogbe ndịda na-eme ife anyị ga na-akọwalụ fa ọfụma ka fa na-aghọta fada aghọta mmadụ ọkwa onye ebe yela aka fada aghọta ndị iyi gwafe eme na akafa ya eme. But in all that, I appreciate the love. Zeus family, love you all. Love. Someone call God,